I tell you, I'm from North, so if you want to see the most tattered place for Nigeria, may you come North. Now there you go see Almajiri, where they beg food. Now there we don't get Babangida as a president. We get two Eradua as a president, the first and the second one. Buhari now 2 times where you don't rule Nigeria. We don't get out the Salam Abubakar. All these one are big president. All these people don't rule our country. They are all from North. My guy, enter North, may you see what they happen. People they die, hate, they kill all of them. Why? Now it make me one man another person. If I swear to God, I feel like Igbo made and give Igbo people. Why? Because since when they born me never see Igbo man handwork. I don't see Obasanjo. That one I don't see in handwork. But make I see Igbo people how they want to take rule our country. So why you not give them chance? Why you not want to make them give Igbo person now? Why you want to vote for Igbo now? Why? Why I don't know why. You know now. You know if you change rice, you know if you change rice name. I be Hausa man, no matter what. Even if you know now my bet. If you say make I follow the right way, make I forget what did they call it? Make I forget tribalism. My guy, I go for Peter Obi. Okay, now so now because of tribalism now I make you know if he my guy, you know if he give Igbo person, you know if he vote for Igbo. Yes, so I know because of tribe. I know go. Chai. Ndị ojii onye melu na ife a. Onye melu na ife a. Sonso onye ojii ga-discover chance ogbu ya. Machakwa solution ma still yet ignore that solution. Watch you to this grown-up man who's we wole onya na anyụsụsị nsị n'ọnụ. Ofu ya nwa Jonya wee kwuo na North kacha dị underdevelop. Ofu ya nwa Jonya wee kwuo na North kacha wee nwe alamaji ndị na-aya ahịyọ. Ofu ya nwa Jonya wee discover that na Peter Obi bụ the best solution to the problem of the country. Mana still yet, ọ ka jikwa na-ekwu that time because of tribalism. Na ya mee vote to Peter Obi. That means na tribalism now was the birthright of ndị ojii. That means na fụnwa bụ ndị North now, na tribalism now was their birthright. Not their birthright ka ọ bụzi ịdị tribalistic. Meloji bụ na because of tribalism, you will not vote an Igbo man. And if you now because of this guy with this mentality, almost an average Nigerian person, the tribalistic. In one way or the other. And though here in a country I may move forward, country will keep no nod. Neka have countries na isn't keeping on the because of tribalism. Because of tribalism, ne keeping on no design. The kiko ofu akwa onu keta agwa ego no. Biscuit obuna before itinye aka na akwanye nwa obele nwa 5 naira jegolu biscuit ta. Je kiko biscuit onu na ke male ga na biscuit nke ikpeazụ. Biscuit na abụzi ndị big man ka ọ bụzi. Ọ bụrụ ebe a nọ na-eme tribalism. Bulu tribalism n'isi ọ na-anyị anyị na-egbu anyị akakochili na tribalism. Echi onye ojii achọba onye ọchọ ga-eblame. Echi anyị na-achọ ndị ga-eblame. Ma anyị nwa na-eme onwe anyị. Anyị nwa kele onwe anyị agbụ ka onwe anyị agbụ pịa ka na-eme onwe anyị ka na-eke onwe anyị ya bụ agbụ. Ebe a matured man dị ona ga-eji ọnya wee discover cha nsogbu dị on ground. Wole ọnya confess ya the solution still yet. Ọ ka na-ekwu na because of tribalism na ama vote Peter Obi. Ngwanụ na anya ọkwa ya nọgo n'ọnọdụ. Neka dollar na-eme increase every day. Dollar na-eme increase every day. Oge na-afa abịa mgbe anyị ga-ebido libe onwe anyị. Oge na-afa abịa mgbe anyị ga-ebido libe onwe anyị na ndụ. Akọ ya na-afọzi ego ga-eje eli nke ya oge emezi. Ọkwa ya na ya bụ eji ezubo ori. O kidnap ba mmadụ. Very soon m ga-afụba ndị mmadụ ndị mpa mmadụ imebe kidnapping. Because n'obodo akta na-akpọ onwe ya something tazila akpụ. Obodo akta tazila akpụ. Obodo tazila akpụ.